Aka ya wu special. Nneti n'aka awụlụ na ndị gwabene nnadị kọrensi n'aka awụla aka awawu aka awụ na mma mbụrụ abụ mọme na mma nneti n'aka awụ obodo na mma ndị nne m si m n'aka awụlili ma mụ na Victor nwee chọzi na mụ bụ onye anyị na adị na mma Victor nwee chọzi na mụ na m anyị kenelie Onye amụma. Aka awụ aka awụ. bịara sasị ndị ọ ga-adịrị mma n'obi atata obi bụ itonye n'ọnwụ mụ na udegwa dabụlesa atabụ na ndị otu obenyi mana m mechiri jekotunu opi nwee jekotu n'ebe o jiri bute ikike mụ na anya na osimiri ezi ego ya aka abụghị n'ugbe mmadụ Nnamdi Currency nwa bene mana aka ya bụrụ obodo ya ekene igwe nwanne m na anụ na aka ya abụrụ Igwe ọnụ igwe ọjà dị asịrị na mụ n'aka ya abụrụ Nnamdi nwa bene n'osochu ma nwa shudu ọnya n'osoko sida na adị mma adị mma na-eme mma na n'osoko sida na agakọ ọmụma selected the ladies nne nwikpe ọhụrụ nne nwikpe ocheji n'obodo ọhụrụ anyị kenere eze nwanyị nne nwekpe nwunye be nye ekwensị na bere anyị kenegwule Ngozi David wamba bụ silọra na osilọra na ọchara na mbara ọmụma Echinwike dị zọ nwa ọbalị m bụ onye kpuli m nwa sị ya je ụdọ jikwa iwe Lọrẹsì ọtọma na anyị kelere ya ọtọma ọtọma lọrẹsì na anyị kelere ya Amaechi nwa na-agọ na mụ kelere ya Amaechi nwa na-agọ ndị ọ ga-adịrị mma na anyị kelere ya Oyo hitmanụ onye wala na mbọsị mgbakọ eche udo dịrị gị odigbo ọlọzọ bi na gareji kwechi yakim ndị ọ ga-adịrị mma nwanne ekwechi n'ụzọ mma na-eme nwa chikalụba na-asochu n'ụzọ mma na-eme onye chikalụba bịaba nwanne eme n'ibe nwe n'ụzọ mma na-eme oguji na ọdịmma ekenere m nwa ka na ndị mmadụ ude ji ekede ego ude eji ekede ego bụ nwanne lesi metala na bara anyị kenere Chukwudị ude eji ekede ego abịa ọmọgwụ nwe na be ndị be udezu uwe ike bụ na mmụka ndị uru abịa ma na be ndị be udezu uwe ike bụ na mmụmatụ ụbanya Uchenna chụlaiti Obinna onye nwere awọma Chidodo eternal life so Chudo Chidodo kedizi maka kolumbo ndị be udezu uwe ike bụ na mmụ milion dala nwa nwe obodo onye nọbịa n'ụdị akụ ya ọgụwọ ọgwụ jinio ekene m ọgwụ jinio na anyị ekedewo unu mgbabụ mmadụ ebe m bụrụ dị ya maka njebe aka njebe gị oyo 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 sowa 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 osele anyị setidiga ọrụ ọgbọ ile bụ na-edo ọkwa na-ejike mụ ga na-agakọ na aiseto ụgbọala na ọkpata na zulu Chinedu nara ize wee chi agụ agụ ịgba no proposal nwa m ịgba n'une na dụ ya na Chinedu na na va na agakọ nwa abụ echi oche na mọ ndị ọ ga-adịrị mma n'obodo nna m ka nwa gwabele ego nwere sinio ego nwere sinio atụrụ osisi nwa ọgbata niile ma ọ bụ ma atụrụ ọbabụ mmanya atụrụ onye na-ala ikoto n'ọdị akpata ego nwanne ya atụrụ ọbabụ mmanya elesịrị aga aga mgbabụ mmadụ ara na mmanya ameka Abuja ameka Abuja bụ nwanne elesi nweze nwa gwochu bere elesi ziro elesi ziro nwa gwochu ameka Abuja mechila lọdọn ya ameka Abuja na-ajụ akwụ na naba chọrọ kenye m ya Abuja branch ameka Abuja kedu maka amechi wude amechi nwanne mkpume nwa dị eri ọnya amechi onye bụ onye onye dị irugo nwanne nye mmanụ ọkara ebe ahụ. Nwoke lụwa na nne m ka na-eje egwu asị m otu onye kelụwa waba na ya dị ya ma chakwu chakwu azị wọta onye mmanya bụ na anadụ ibe ya eme mmadụ ego dị mma chụwanye gidigidi na-egwu nwa na akwado ọgụgụ ụwa sama ya nwanne nna ndị nwezemene chuma nwezemene ya bụ nwa na sama ya so ụwa na sama ya kedu ọja beza alụsị ụwa sama ya chuma nwezemene ndị ọ ga-adịrị mma n'ụra uju nwunye alagwa eji mbika na anyị kelere ịma ike bụrụ ose inwa nọ mma ịma ịmanye bọyị oyo ekene bọya sị ma ndị ọ ga-adịrị ma ọja Ojemeni Ojemeni obi n'ọmọ na anyị kene ya Ojemeni onye ya melụ m onye mgbọla ebe ahụ ese Ojemeni Ojemeni bụ onye nnukwu otu ma nọ nọ na ya melụ m ụdị abụ mgbọ na na emenebi n'onye nnukwu otu ma nọ nọ n'ezi akụlọ na-achụ oge ya ebe onye na-agbata ivo na-eri nri igbo n'igwe ebe ebe na-agbata ọnụ m ameke nwanne ka bụ n'isi akụlọ na abanye manya nọ na m abụ bụ na sasị abịa dị n'ọmụ na mbụ ọnụwa nye abụ bụ na sasị bịala n'ọmụ ihe osibe jide bụfa wapụlere jizu ma babụrụya ọ bụrụ na mbịada gasị nwanne egwu mfazi nwunye ya na ya na abịa ndị a chọrọ ka gota ya n'ihu Simi ya no. ndị shọpụ ka eji anyụrụ ya ka o ji ejere na-enezi anya ndị sasị bata ma ibe ya sị na mmadụ nwere okechi sasị bịara na biya agbachala maka ejide nwunye ya jide bufa na nwunye ya jide gbogbo obodo nwere nwe ya gaja gbochie ma gbochi ebe bufa na-agazi ọgbakọ ụtazụ ụkwụtazụ mana ụkwụtazụ dịkwa ndekwa iwe ọ gaba n'obodo ka ọ gaba eseli moto kwụsị na ndị musa si pụtacha jide nwunye ya ma ba mụrụ onye ọ bụ amụrụziwu onye bụ nwunye ya ma bụ okechi na-emeri ọnwa ee wuo n'aka eji jide zaza na nwere nwe ya ejide ogochukwu kwuru na sasị na tịrịtịrị gbochie ma mechie bufa nwanne m n'ezi ọnwụnwa abeke nwanne bụ onye ezi obodo obi bụ ọkala zụla ya abeke nwanne bụ ọbụ ebe a na-akọrọ mkpa ejọ m volontu weticha aka ya bụ nchicha na mpụ na bụ nsọba aka ya bụ na mma gwa gị na ije n'ụwa ameke nwanne bụ na sasị abịa n'ọmụ na Awa ntejo. ma gbanwere ya. Onye amụma special egwu ị na-aba atọ mbọ ibe ma gwa ha maka mmanya ike mmanya ike special ekwe ụbadụ ka ya nwa ala ọzọ n'ose na mmanya ike eke na-agwa ma sagwa ya na ọdị na mmanya ike agha ụgbara ọdọ nwogwu nwanyị n'obodo anyị na aba so na mmanya ike amaka nwanne bụ onye ọma so na mmanya ike ka iwu ndị mmanya ike na-enye ụfa nwere ijezi agụlụva mmejiwe ọmụma ekenezafa na-ebunye ibe na ihe egwu agwa ma sagwarịa ụgbara ọdọ nwogwu nwaanyị anya taja bụrụ ọgwụ kwụsịa agwa nke na saba wezigbo alụ nọ n'ezi obodo ọhụha mmanya ike special nkede ya ọnọsalaze gwa mbọ na anyị kenele ya ọfụma ọnọsalaze nwanne m ọnọsalaze ndị ọ ga-adịrị mma nwa m aka na ubu akụ kedu ọnya mi ekene m ọnya mi ndị ọ ga-adịrị mma na anyị ghara Ọnya mi tupu na iwu na mgbere ụkọ ya mmụọ ala ọzọ nwanne m. Anyị na-aba na adị na mma dumebi nwa ma chiwoke n'ụwa na mma ya ka njebe obodo anwụ onye kimo na gwa m nọ na-eti egwu egwu ekpili ọgbatule onye onye nteje na-eti egwu kimo na anyị kenele gị ọgbatule onye onye nteje abụ onye kpọrọ m ụlọ anya mmego mbọsị nta na nteje na Enyi na bọk. enyi ị na-ekwu akwụ o oyo ahịa ọgbatule onye onye nteje kedu ife iji amani na-asị ọgbatule onye onye nteje na mụ ya ọgbatule enyi ngwa kedu na ibe ya mepụ ka nwe biti na-etiri egwu ọgbatule enyi nwere ibe ya mepụ ụdọ nwe instrumenti etiri egwu biko tikwu eme ya na nwa ogbenye na-egwu onye amụma Victor Nwechọsị na m Onye amụma. ka si yọ chukwu o. Oyo oyo mụ na Victor Nwechọsị na m mazụ Victor Nwechọsị na m egwu nwere itewu ndịkọ dịkọ na Victor Nwechọsị na m si ka olu m iwe egwu n'ezie dịkọ na Victor Nwechọsị na mụ ebe nkwudo na m Victor bebe m abalị kpọbasị ka olu m iwe egwu ka m bulu tiwe egwu mmasị ọnya mi n'ime nteje ọnya mi dị mma ọnya mi na na nteje dị Onye mma mi toro ogologo. Victor Nwechọsị na m ọnya mi bụ onye ogologo onye ogologo special ọnya mi nwoke gbara agba nwoke nwere mma na arụ ya ekwe ọgba iko na-agụlere ndị ọ ga-adịrị ma ịma gba ekwe ọgba iko na-aga nwanne m nwa ekwe ọgba iko na-agụlere tọrọ ịma akpa n'ime bere ịma akpa na nwa obodo m tebụl na mọnị ya bụ na agakọ ịma akpa bụ nwanne m nwe na agakọ na lesi mọnị ya bụ ma nọ na agakọ woo Izobe jamba. Oyo. Chukwu aka n'ụwa na nne m ka na-edugwu m ka ndị obodo ọja ka na ọchụ na-achọ obodo anya na mma bebebe ndị be njere ma udevi chika bụ onye mma bebewo arụ ọnọkingi na bebe anyị kenere ndị mmadụ niile bọsị dị na-edozi ite dị n'ime ozongona na aba nnadị kata ahụ na agbọra na iyi ọra mara ya John nwa na-ekwe onye mmịa tim anyị kenere agbogbo John nwa ma na-ekwe ịmọnịa kenere m ogwusi nweze na mmanya ogwusi nweze na alụ olu ji na bebe ekujirire na anyị kenere ya. Chukwu ka nje gwu nwa akpọ mari neke na nwanne m m na-ebido ụzọ ọkpa isentị igwe igwe nwanne eke Igwe. Ndị ọkada nwechara gireji na gireji ịmasị itenyi 2008 bụ olili na ọṅụṅụ ịma nwanne nna m ka nwa ada anyị kelere ya ịmasị itenyi 2008 bụ olili na ọṅụṅụ deze wadada nwanne nkata mbọsị njeje n'ime steeti nawa mama na jọmarụ egwu ịmasị steeti Spain 2008. Jee bụ nwa agbama, anyị kelele gị o. Oyo, anụ chi anụ n'ịgba ahụ na anyị kenere. N'obu alụzi obodo n'ịgba ahụ na anyị bịara. Anụ chi anụ n'ime ịgba ahụ, anụ isi anụ o. Anyị ji egwu a na-ekene. Ka nje gwuo ka nje marini ka mgbe bọịsị yara yara. Ee, John Nwakala nọ n'obodo anyị. Mmasị na mwaka na-abịa ndị ọba ya onwe nwere agbọ asị ka onwe nwere agbọ n'ike bụ n'ọkụ na-eso ife ya eme mmadụ na-abịa ndị ọba ya na-abịa onwe nwere dagbo onwe nwere bọdịba abeke mọrọ aba ndị marini elezi jaki mọ marini ya akịdị okechukwu akịdị akịlịka ọgbabọ ya Chidi onye otu. ya bụ chikola na-agọ anagọ ka na-etu abịa ya itigwe ụmụ itigwe nwa ọbata akịka ọbịara ya mgbagbo itigwe ndị be udezuwe ike bụ nemo milion dala nwa nwobodo bịara ogwegbu na-eche ka ịmatoria nwadọba bịa karị Ee, ọgwụgwọ nwa agbala, anyị kelele gị o. aka abụghị ndị bụ obodo ala mụ ya du eze wụlọtọ mmadụ ije obodo nọdebe maka nju abesioliji n'isi ọgwanugwu ndị maliba ya ma mara ha oyo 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 o sele udebi onye John Bosco na anyị kenere ya udebi John Bosco na anyị kenere ya nwanne ọgwụ oyibo igbo nwanne m udebi John Bosco nwa m ka na-egwe ya mmadụ gwana mmadụ igbo ji ike ya n'ụba nwa nwanne m odigbo nwere ọzọ ngwa deje na ede eje n'iyi simeon nwa mma na-eme deje egwu agbọ ndị na-eti egwu nwa sochi mara igbo onye mbido egwu ọja dị nwa dọba ndị obodo anyị va na-etila anyị egwu chinedu udebi onye ịchaka soro ya ya mụọ na mma gị ya n'ihu mgbada ịba anyị nwa afọ eyi obodo afọ agụmaka eze m ka nne ndị ba na-egwe ọkọ bụ na si ike eke n'ezigbo ka ndị Tụọla anyị mma agwọ. alụ onye eme mmadụ ebe obodo mma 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 onye wo n'iwo bụ na nwa cheji nya bọdara iwe je nga Dọma na ki na vaya na anyị kenere anakimanụ ọwa ma na kimanụ na-eme na ọfụma mgbadọma na ki bụ onye dere biro dara awawa gabụ nwanne ụmụdụ ndị na-eche akwụkwọ oyo obere ji united ụlọ bụ ndị ọ ga-adịrị mma ọdụnze chikele gwatụ akwụnwere oge o mgbe mmasị chikele gwatụ ebele chikele gwatụ adịmagị anya n'iru egwu egwu ego nara mma onye maliva ya mama ndalụbazi mee ya ka ije obodo ya Jee mmiri ka anyị na-aga o. Iko nwa oyoko. ka mụ ma mmadụ ibe ya mama dị chi nwere ọnwa n'ide mmiri ọnwa oyoko ọnwa n'ide mmiri ọja na-asị ma gụdọ na mụ ya bịa bịa ya ehe chakụ chakụ Kedu egwu oluma Anthony nwanne o? mgbe amadụlụ bụ ife mmemme mmadụ ma njụ egwu m aka ya mụ ibu na ọnwa yoke Putu putu. ọnwa na Chinedu Devi Omi na-asụ asụ. ọnwa na chi edezie na mmadụ ike udevi na-agakọ futufutu nwagwuleri ikwu na ọnwa ọnwa oyoko ọnwa nwere nwata nwoke ime ya nna m na Abuja bọọlụ mampasị ya mampasị mmanụ oluchu mampasị na ogbu ọkagwu oluchi mampasị mmanụ kedụ maka ezakana akụrụ kọmuniti akụrụ kọmuniti bank na-eme ọma ezakana rọbọ mmadụ ndị boko na oluchu mampasị manụ oluchu mampasị mmanụ nọ n'ogbu ọka mara m ya etikola advataịzi na m na-enwe ekene wik ọnọbịa ekene wik bụ onye nwazụ n'iru oyibo iru oyibo ndị mara na m gbokwurugbo agụleri elesịrị aka aka igbo mara ya na mmanya ụbịa tata udegwọdabula lazarus iteite ọnụ ụbịa bụ ego udegwọdabula ndị ọ ga-adịrị mma n'obodo ya biko nọ igwe fresh nyere m aka ịmanwude n'enugwu na-eme ọfụma oyo gọdịlukwu na-eme ọfụma ya mara mmadụ ndị be ya igwe sọrọ igwe sọrọ n'enugwu ndịda maka oyo igwe sọrọ mesọ n'enugwu ndịda dị mma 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 ekene n'ime igwe sọrọ n'enugwu ndịda agbali ibe ya si mmadụ mọnye ọdọbịa na be odigbo ọlọzọ bụ ya na-akọrọ mkpamachi ọkọchị gbawara ine sibe n'onwa ma na-eme na-akọrọ mkpamachiwo ndị nọ na be ya eze ndị Igbo na-eme ọma Innocent Achịbụ jere obodo oyibo etu okweli okwe jere obodo oyibo chi emelie igwe aka na jere obodo oyibo ka na-akọ mmanwụ mere asụfe na-egwe m ọka na-agwa gị Ịma isi eso. ọgba egbere mmanya aka ya ebe onye obodo jara alụmụdo ije ọkpụnụlụ numa amara ya maselu kampus na maselu ndị bezere ọtakawu ekedebozi ije onye obodo ọ dị mma nụba chedu omeka ọzọ dị na anyị kenelia omeka ọzọ dị onye bụ ejizu ya na ndunu nwanne eke nwa chebene gosi na gọdụ bara ya nwanne eke nwa chebene ndị ọ ga-adara ma achebere m nwanne eke nwa chebene bụ onye nya na-eri aji so nwanne eke nwa chebene m ụdị zo ya sọ ya ndị be nna m ndụ ka ndị ọbara ọra anara bụ nwa meke nwa ata ya amụma na be m hụ edesie nwa ata nwa amụma na be m onye amụma nchacha be ndị ekwesị na be ya edozi udo ihe oji ihe oji na nchagbu edozi ụlọ bụ onye amụma ihe oji na nchagbu amụma amụma na be m nwere Ikechu mgbata ekelele gị o. Ikechu nwa mgbata mgbata nwere ichi Ikechu nwa mgbata bụ onye na-emerụ finere ebe ọba iko lagụlere ba nọ dị mma gọdịọsi mkpụrụ ige na-agbọcha ya ige na-agbọcha bụ onye mgbe jizu na oyibo yiri ige Agbọcha. na-agbọcha dugo nne ya ige na-agbọcha mana ọ na-eme na ọbụma amụbụ maselu ndị benzelọta ka hụ na-eme ọmụma maselu ndị benzelọta ka mụ na-eme ọmụma nkwube nkwube maselu ndị benzelọta ka eze nwa ndị benzelọta ka wa nzelọta ka bụzi n'ụlọ nke mara mma ibucha nzelọta ka anya na ebebe ma ime ụlọ na zugbo ya ma mma na-eme ọbụla mụrụlụlọ na anazụwa ọmụma nwa ma gwagwere ma na-eme yiri ọbụ na obi abụ ee 1 and 2 obodo wadatu n'isi obodo mụwa onye amụma amụma nteje n'ịwara ga oyo ya bụ nne na ndị ma ndị mmadụ eni n'anya ka idebe ka idebe aka ya abụọ aka ya abụrụ unu aka ya abụrụ na aka ya abụrụ okiri ndị Igbo kristo na okiri makwala nwa m aka ya abụrụ unu na be ya ịwa ya karịsịa n'aka ya abụrụ ya dị mmadụ obodo nne m aka ya abụrụ ebe anya ọgbanja ata ka atọ na anya na chinedu nwanne ya na mụ jiri emechi egwu adọba ụda anya mane ka nwụrụ anya ma ndị eji emechi egwu ebiri nne m eze nwaanyị nne m uche etu onye m uche igbo n'anya ikenere eze nwaanyị bụ onye egwu egwu nwere ya arụ bụ nwa meke nwa adị wayo nne m n'anya na ana na ana so ekene gịlịga n'anya na ana na ana.